Favor. Yes, sir. Yes, Favor. I beg you, no, if I. Okay. I'm at Frankfurt, What's up Germany. again? I'm at Frankfurt, Germany. I beg it's not a fragment. Frankfurt, Frankfurt. Germany. Okay. Unu n'anya n'ihe onyonyo a na-enye unu ga-afụ ekwentị Maazị Chinedu. Ọ bịa ga-enyere unu aka ije na mba Germany a na-akpọ mba Hitler. So unu kpọzie anya, unu kpọọ ọnya ụmụnne ọlụ ma ọ bụkwala onwe ịmakwa na a ga-enye unu nye nri nya ọ bụ living together ihe na-eje chọba unu ihe a ma ọ bụkwa onwe so ilu ihe afụkwazi ndị o ji edute n'airport n'ihe onyonyo anụnwa unu na-anya ka unu fu and unu luo unu si ya nọ lọlọ Nneka Ijelenze si na ya nọ Igbo anyị abịa Ijelenze oyi unu ga-abụ ya ihe o ji malụ m Igbo anyị abịa Ijelenze ọ bụrụ na ị gwara ya nọ Igbo anyị abịa Ijelenze ka isi n'aka ya na-abịa onye kwa atụpụrụ gị ọnụ and ihe ọ ga-emekwa ọzọ bụ ọ ga-enye unu voice wee kọwasịala unu ihe voice na-egekwenị ntị onye unu voice kọwachala unu ihe niile ka o si alụ nya bụ ije ga-enye igeche enye ịbịazie nke ugboro na-abụ ọ bụzi na igeche enye ịkwadotere ije kwado ọ bụ na ịchọ ịga n'iru ọ bụkwa na ịchọ ịga azụ mana gee ntị ọfụma ka ị wee nụ ihe ọ ya agwa gị ọ ya enye gị voice ịbịakwana sị m na ịmago nka just decide ya na onwe gị nke ị na-eme imebe eme maka ihe nke a ma ọ bụgo onwe maka a ga-enye ụnụ ọ bụrụ nke ndị UK ị na-ata afụ na-achọkwa ụnụ ụmụnne na-ene anya. Favor. Yes, sir. Yes, Favor. I beg you, no, if I. Okay. I'm at Frankfurt, What's up Germany. again? I'm at Frankfurt, Germany. I beg it's not a fragment. Frankfurt, Frankfurt. Germany. Okay. Go ahead, give no, if I. Okay. Apa Gibu Mazi Chinedu Valentine. You begin gang like earlier. So it's Nigeria land there now. Yes. So how was your trip? It was so nice. It was one of the best trips I've had. So when you enjoy jogging, when did you write your A1 German? Can we do your A1? Okay, June 8th. June this year. Yes, in June. So from the time you did your A1 exam and from the time you process your visa applicant, how many months? Okay, so about Speak louder. 4 months. Speak louder. 4 months. 4 months. 4 months. Less than June, that even. July, August, September. This is September. It's 3 months. 3 months. So from the time you did your exam, you did your A1 exam. A1 exam was basic German. It's called 91. You scored 91. In your assignment. You tried. Thank you. So everything happened within 3 months. Welcome to Germany. Welcome to Frankfurt. Everybody know here on Frankfurt airport. I just receive a favor. More favor from anywhere. Or Chineke the more they locate him online. I know here when you have this opportunity. I did the exam in June, which is A1 German. Within 3 months. And the akwụkwọ ji bịa work no visit, no work. Work no work. Yes, work going to So, people in this video, we're going to get more German language now because there are a lot of opportunities for young people here in Germany. So, could they be here? So, can advise for young people, Chopara, in this kind of opportunity now? Can advise for them? Okay. I'll bear your kind's English. It's Emma Sibo. I understand, but I can't speak. Your mom will Igbo, where? Yeah. Your dad be Igbo. No, Akwa Ibom. Okay, your dad Akwa Ibom. Okay, that's the reason Ngeji I publicly saw English.
So what do you have to tell the young ones watching this video right now? What advice do you have for them? Okay. Speak, be audible. Okay, so my advice to young ones is avail yourself for opportunities. Yes, we coming from Nigeria, we're always used to this is scam, this is scam, this is scam, this is scam. But if you have that negative mindset, you won't move anywhere. You need to take risks sometimes and make informed decisions. They can't even hear you. Your voice is so... I think we are going to end it here. Anyway, welcome to Frankfurt. Welcome to Germany. Thank you. So, can you Thank you, sir. So thank you, sir. Dalu. Dalu. Where you with them now from Nigeria? Dalu. Dalu, sir. One day by Kemesian. I can on a Frankfurt. GCK. I know a Frankfurt airport, Germany. So I've been receive a favor from Nigeria. But I don't know.